dịka Igbo mmanwụ o dịka Igbo o dịka Igbo ọkpata ata ka ị na-eche eteta ọmụmụ ngọ anyị si n'oji adịrị nge mma o hara aka siri nne hara ọja karị nga arụ ndị ji ekweri nga egwu ndị ji agwari nga ọjị hopu na mmiri isi mmiri ndị Igbo onye bụ n'ọma osimiri wekwa aka o happy birthday o na-abịa n'iru ugbo nke eji atụ ilu ogene na-edu dike n'obere na-amara oke obekegbuo nwa dị na-emechi isi mmiri ndị Igbo nwanne m ugbo nke eji atụ izu ogene gbuo dike mvụrụ ogene esote ngo mvụrụ ogene esote ngo awụchi happy birthday na ogene mkpọrọ na-akpagha ọnụ ogene na-akpagha akwụ ọnụ ebe na-ezu n'olu udene na-eyi na ọgwụ dị na ọgwụ egbu ugwu ga-achaka achaka ugo chara acha na-echulo anyị nọ n'eze ka nọ n'emenya m ibe anyị nọ n'ozuru mba na ama ogo emenya m ibe isi mmiri ndị Igbo hapio mmanụ ihe ezo mmeri ihe ezo mmeri ọmụmụ mmeri ụba mmeri ndụ na ogologo ndụ na-arụ isi ike anyị nọ na nke okwu erighị izu na-echi ọzọ okwu erighị izu na-echi ọzọ onye mezuo okoro ọdụ okike adịgboro nje n'aka ndị eto obi ndị mmiri na-agbatara nje ọsọ ya ka anyị na-ata mara ugbo anya ọkụkọ na-eche akwụ ya isi mmiri ndị Igbo mgbe dike dịka Igbo biko akwa ọkụkọ nye aka na gị ike anyị kenere gị kene Chukwu okike onye kere gị gote ya gwara nya na anyị zuru ezu emenya ma mmanwụ anyị zuru ezu emenya ma mmanwụ n'okpukpe okwu erighị izu ichegharị nya na ndị nze n'ọbe nje ndị ọzọ nọkwube nje ọkwa ka otu egwu ka oke na-eri ụzọ ọma nwoke orio valentine ụzọ ọma nwoke orio valentine ụzọ ọma dị nsọ agba ego nkịtị natakwuru na be nje ọkwa ewuru na prime minista na-ekweri nye egwu nga bịara na-agbara oke nchie mgbịrịgba mma na ụkwụ etibigbo dike mgbịrịgba mma na ụkwụ etibigbo dike anyị ekwugo na-ezuji aka a na-eri ude na-atọ ngịga okwu ibekwu okwu mmiri okeke eme n'olu n'ọkwaba anyị ọkwa nze aka ji ọgwọ n'ọgbụ nakwa na-ezodo